DJ Ice, Elite. Ọ bụrụ na unu n'anya kịta, unu ga-afụ Mr. J Park. Ọ ya nwa na show love and appreciation to Akwa Ọkụkọ Tiwelu Akụ. Akwa ọga ndị ọga ka egwu. J Park, ihe na-adị. Zion member, ndị Zion, Zion o ayeyeye o, ifuru na member here J pipe, J park, J pant, mfụrụ ya onye iru abụọ. J Park bụ onye iru abụọ, ọ bụ onye iru abụọ, double face. Ifuru ya, ọ nara ego na Zion, ọ ga-abụọ ya native doctor. Ọ nara ego na native doctor, ọ ga-abụọ ya ndị Zion. Ifuru ya here, ọ bụrụ na onye ọzọ na J pant ka ọ J pipe, ka ọ J pipe low, go use that person catch cruise for Facebook, ka m were ya catch ya cruise. Ifuru ya here na-abụ native doctor ego ndị Zion. Ifuru ya na J pant ka J park na-epraise ndị Zion, all because of the money, money, bla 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 bla, all because of money. Ọ dị ka ihe nwanne anyị nwoke, our senior brother, Matthias Ezeakuku, maka J Park. You guys will watch the video after this video. Now you guys will watch the video. J Park bụ onye iru abụọ. Where money dey, na where J Park go dey. If you give am money, he will praise you. Ị na-ezugodo ori na nye J Park ego, ọ makwa na ị na-ezu ori, he will praise you. Ị na-edina nwunye mmadụ na-enye ya ego, ọ na-epraise gị. Ị na-egbupụ mmadụ isi na-enye J Park ego, ọ na-epraise gị. That is J Park for you. That is why some of us are different. You understand me now? Ehe, because we onwe ya na-akpọ self esteem. Ị ga respect onwe gị. Ọ bụrụ everything mmadụ si gị ime ka ihe eme. There are some things I avoid, ọ bụrụ na na-eme, because I respect myself. Ị na-afụ ya here na ka o si abụ native doctor ego. Oru echi na ọ nọrọ na Zion, nwanne echi ọga native doctor, tomorrow ọga Zion, oru nwanne echi ọgaba na nke native doctor. Ị na-afụ ya here, ndị Zion. Ị na-afụ J Park here na they say here, two face. Asị gị were nke Caesar nye Caesar, were nke Chukwu nye Chukwu. If you have given your life to Christ, anything native doctor, itufuo ya one side. Ọ bụrụ na ị chọrọ inye your life to Christ, i focus on native doctor. If you are here, ama m na some of you will come under the comment section, si m, "Ebonyi son, ihe awụ love is showing love, ọ na-egosi love, is showing love to native doctor. Ihe awụ love, is a mark of love. We are in season of love." Love na-abụ native doctor ego, ego ndị Zion na-ese ndịrị ya na-enye ya gift aka o ji abụ native doctor, eh, aka o ji abụ native doctor. Akwa Ọkụkọ na ọ bụrụ native doctor ekwuo na-asị gị na onye a nwere ajọ ọnụ, ị mara ihe a na-akọ. Ndị some of these people bụ some of the people na-confuse ndị mmadụ here and there. People like J Park bụ ndị na-confuse ndị mmadụ here and there. Ekwuo na-asị gị na nke a mere na nke emerọ ya. Onye iru abụọ, two face. Afịa ekwesị wepụ J pant ka J pipe baya two face. Afịa kwesị bụ J Park two face. Ịfụrụ ya, make una watch the video of our brother, Matthias Ezeaku, ka ife o kwuru there, kema na J Park bụ anywhere money dey, he will go there and sing. Watch the video. Nnukwute okoko mmadụ, onye nwere isi na mmadụ ofe, onye nke ọgbana Akwa Ọkụkọ pụta na oje dara Akwa Ọkụkọ ofu pastọ nke oje dara ya ofe, onye rụrụ nke ọsọ ya na Jizọs nyere onye nke ego. Onye okoko, onye Afrịka na-asị mmadụ na Jizọs nyere ego nwere uche. Okoko amara ka esi arụ aeroplane. Jee Park, okoko amara ka esi arụ CD nọ na bie. Jee Park, afọ nsị na-amara ka esi arụ television nọ na bie. Enwe ihe ọma na asịrị ego ka onye dị. Mgbe m chọrọ ya 50,000, ọkụ asịrị ihe gbasara my estate, estate. Onye ọbụla si Lagos bịa gowe Ezeakụ estate. Onye nke achọkwara ego ọgbaluche. Jee Park, thank God na ọmụọ bụ ihe nyegoro gị ego, inyenubeghị m erigo 50,000 ndị achị gị wee rie nri n'imere estate m advert. So ọmụ maka na efeed gị na efeed beghị m. Ịghọtago? Ka anyị rapụ Jee Park nọọ, nwanne anyị na-akụ asịrị. Ịghọta? So mbọsị m na-emepekwa ụlọ m na village official, m akpọkwa Jee Park ọkụ asịrị ọ tankra ya onwe nwere ebe ọkwụ, onwere ebe ọkwụ. So I just chọọ address the issue. Ịghọtago? Now mmepe Facebook na mgbede, fụ ka Jee Park na-eti mkpu na-eweta 1 million. Chọrọ nwe ka o si dress dị n'akụ Zion jụrụ ese na ọ bịara jee jụwa ese, jụwa ese, jụgide ese, nweta ebe dị boy nọ wee wee ji ego wanyị na ọmụ na akụ Zion kpara nye ya nọmba ya akpọ na na na-ekweta ka Jee Park si report the news na akụ Zion tagidara, chụgidere ese, jụgide ese, jụgide ese, nwetazi ebe dị boy nọ. Ana m enere okoko ka anya wee sị asị na 1 million. So ndị otu m a na-eche ọnụ 500,000 after ka the rumor na gasị anyị ha 1 million, ha gụọ ya ọfụma. So my second jee ebe ahụ, my second si na ya gwa 500,000 eziokwu n'otu 200,000 55. 200,000 rapara rapa into 5. So si okay, mana mgbagharị akarịgo m arụ. Ana m agbagharị ka m kpokọrọ family m natawa ụlọ maka crusade a. Ezumike adịghị ọrụ m, ịghọtago? So m wee natawa ụlọ, mụ na ha communicate ụzọ ọzọ, because even before weta 1 million, akwụgwọ m ụgwọ surgery the boy. Before akụzi na weta the 1 million, ụgwọ ego asa anyị weta after ka m mechie program akwụ, the next day m transfer 235,000. A sị na a ga-eji buba the boy theater, second one go ọbara, 5 pint of blood. That day anyị resichere ego ahụ, ụtụtụ ya ka m send the money. Onye ọbụla jụọ ọnya, jụọ the boy. Ụtụtụ then send that 235,000, ego 5 pint of blood, ego a ga-eji bube ya theater, maka sị na ga first surgery, maka ọkpụkpụ the boy gbalịrị agbalị completely. Eme na mmesi ebida m mere post x-ray the boy, ọkpụkpụ ya tiriri etiri, and mana ya na close range, bone ya tisara etisa na onye mazi many times ọ ga-eje the surgery, understand? So m wee natawa ụlọ, onwe ụzọ m na ya communicate maka the ego. The boy akpụkpụo m na transfer agụgba the ego, ịghọtago? Kama na ha kpọrọ mụ, the only call ha kpọrọ m bụ na JPAC bụ na Akụzayon kpọzie fa nọọsịlụ fa weta account a ga-eji transfer ego. Mụ weta account, si ya mba, ha chọọ account ha nye. All the boy jụọ ya, the only call mụ na ya zedebe, maka mgbe na doubt ya na ego a bụ 1 million ka ọ dị, because Akụzayon na onwe ya na ebe asị na 1 million. JPAC bụrụkwa ndị mmadụ ebuo na-arị esese, which is nobody is above mistake. Otu ahụ ego asị wee gbaa na 200, ịghọtago? Now the boy wee kpọọ m, si m na Akụzayon akpọgo, ịghọtago? Nọọsụ na no mistake na ga-akwụnye the money na bank, m weta account ka kwụnye. Nsị ya mba, chọọ na account unu nye ya, kwụnye ya na nke unu, ịghọtago? M wee natara onwe m village, buru ibu m bụ n'isi, ihe niile juru m isi everyday, buru natawa village, wee mechie program yesterday, kwuo ihe m na Akụzayon jere no 500 ka e wetara the first day. A na-akpọkwa m na phone, ọsịsị send account na mama ọkwa ma ọkwụnye ego. Ọ bụrụ ihe m kwuru, ụmụnne m, nwe ihe ọzọ m kwuru karịa nka na ama mụrụ m okwu ego dị m na Akụzayon jikwa aka ya wee kpọọ o. I said it there na ọkwa nwa jikwa aka ya kpọọ, ọbọkwa nwa kpọrọ ya je create the video showing that no mistake ha mere in counting of the money. Nke na America na-aweghara a wanted human being na Nigeria, na America na-aweghara agbọwa aka nkịta. Ogechi Okeke Njaka bụ onye izizi kpali m na Facebook n'oge si na m na-adọkọcha ndị na-eme donation na foundation ya. Mgbe nwa m batara Facebook, enweghị m Android phone, ọ Facebook nwunye m, enweghị ihe mma a na-akọ. Nzuru mgbuka mmechara Facebook, nzuru mgbuka mmechara Facebook, onogide tiwe mkpu ka nkịta na mụ na asị ndị na-atụ donation na NGO ya atụsịna, ịghọtago? Onye ifuru bụ wicked human being. Otu ifuru ọ na-agbọ ka nkịta na US, anụ mpama na onwe onwe ya, ọ pastor enwere ezigbo ihe si ya n'ime apụta. Eze aka ejọfụnụ na-afụ ihe mbọ niile m na-agba n'ala Igbo. Nwere village gị ya akpa afa ma emebere mmadụ operation. Amụrụ m ihe ọzọ m eme ka mmetụ n'ụwa.